ndị chịrị echichi nakwa ụfọdụ ndị ntorobịa Azia Community na kansụl ime obodo Ihiala egosipụtago na obi adịghị mma gbasatara etu esi wee weghara ocheeze ọdịnala obodo ahụ n'ike ma kpọọ oku ka Anambra steeti gọọmenti gbadara ha ọsọ enyemaka. Onye nta akụkọ anyị bụ Kenechukwu Chukwudị kọrọ anyị na ụmụafọ Azia gbakọtara n'obi gọọmenti dị n'Awka ma buru akwụkwọ edere ihe dịgasị iche iche ha ji wee na-egosi etu obi si wee dị ha. Ndị obodo Azia bụ ndị gbakọrọ na ebe obibi gọọmenti nke dị n'Awka nke ha ji ihe ngagharị iwe dị iche iche ikwupụta iwe ha na nkọwa maka njem ha. Maazị Odu Mohalu mere ka amata na Azia abụgoro obodo enweghị igwe kamgbe arọ 10 dịka igwe tiburu obodo ahụ izizi bụ Pius Ojoro nwụrụ ka ọ chịchara ahọ 39. Ha mechakwara nwee igwe ọzọ ha rọrọ bụ ọkammụta Titus Eze, onye nwụrụ ka echichegoro ya igwe, bụkwara onye enyeghị asambodo gọọmenti dịka igwe. Kamgbe ahụ onye ọzọ bịara tụrụ ugo na-akpọ onwe ya igwe n'obodo ahụ nke na-eweta ọgbaghara. Maazị Mohalu gakwara n'iru kene gọọmenti Anambra steeti na mbọ ha na-agba iweta udo n'obodo Azia dịka ha siri enye nkwado nyegara onye ọbụla na-akpọ onwe ya eze obodo ahụ na-esoro usoro konstitushọn eji ahọpụta onye ga-abụ eze n'obodo ahụ, nke ọ kọwakwara na emere ọgbakọ iweta udo na agamniru na ihe gbasara igwe obodo ahụ na Asaba nke onye ọbụla kwetere na ya, mana kamgbe emechara ọgbakọ ahụ nsogbu ahụ ka gakwara n'iru. Maazị Chukwura Eze Onyido yanakwa Maazị Patrick Ọnụchukwu ndị kwuru na ha so azọ ọchịchị eze obodo ahụ kwụsịrị ike na onye ọbụla ga-abụ igwe obodo ahụ abụrụ onye ga-eji aka ya chi onwe eze maọbụ onye ụfọdụ rọpụtara ka ọ bụrụ eze, kama ọ bụ nke ga-eso usoro dịka o si dị na konstitushọn ịhọpụta igwe n'obodo ahụ nke ndị mmadụ ga-anabata, nke ọ gbakwara gọọmenti ịbata n'ime nsogbu ahụ ka agbanwee ya site na inye nkwado ka arọpụta onye ga-abụ igwe obodo ahụ. Onye bụ kọmishọna nke okpuru ọchịchị dị iche iche dị na Anambra yanakwa ihe a na-eme n'obodo na ihe gbasara echichi bụ Maazị Tony Collins nwabụ nwanne, mgbe ọ na-agwa ndị ngagharị iwe ahụ okwu, mere ka amata na gọọmenti ga-enebe okwu ahụ anya n'ụzọ pụrụ iche, nke ha ga-akpọpụkwa ndị dị iche iche na ihe gbasara igwe Azia ime ka eziokwu pụta ìhè yanakwa udo chia n'obodo ahụ, ma gwakwa ha ka ha dị uchu na-eme ka udo dị n'obodo ahụ ma makwara ka ha si ekwu okwu. Otu onye ọchịchị nke ndị ntorobịa n'obodo ahụ bụ Maazị Tochukwu Okwuọha kwuru na ihe nsogbu igwe wetegoro n'obodo ahụ adịgo ọtụtụ, ọkacha na agamniru na nlite elele gọọmenti ịbata n'obodo ahụ site na oche igwe, nke ọ gbakwara gọọmenti ka ha gbata ọsọ ịbata na ime nsogbu ahụ ma dozie ya. Site n'Awka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.